Ono nwekwerechi ọ nwanne ọ nọ nwaanyị mba nọ awọchasịala m. Hụkwa ihe m bịara nga ugbu ene. Ụmụ agbọbịa ka m tụrụ bịa. Ị mara na ịlụbe di bịa nga. Ụmụnne m anọ m ka m hapụ igbu oge ọnụ. Otu nwoke akpọ m na fon. Anyị kelecha. Ya sị m nwaanyị mba nọ m. Ya sị na o nwe ihe ya chọrọ ịgwa m. Na years back, mgbe eduru ya, ọga ya duru ya ọhụrụ. Na ihe ya mụrụ wa ahịa building materials. Na ọga ya duru ya na ihe eji bido ke ya na ọwụ 5 bags of cement, few rods, bowls of nails, different sizes of nails, and other building materials. Not even complete building materials, but few that he could lay his hands on. He started very small. Then e nwere nwa ya hụrụ n'anya ya na ya bụ na-eme ihe. A very pretty girl. Na eji obi ya niile like this girl. Now two of them were actually in love with each other. Na nwa ahụ ya biela anya Simba. Na ihe ọ nọ ọgụrụ ya amata ya wụ secondary school. Ya jụọ esi na ọ ga like it further. The girl so why not? Ọ sị asị ngwa. Support onye le jump nweta admission na University of Calabar. Ọ sị nwa anọ ntara na-agụ ya na-akwụrụ ụgwọ school eme everything. Ịghọtago na support ya. So ọ sị ya emegide nwa anọ ntara gụcha ya na-azụkwa n'ahịa aka ya wụsara sara ahịa na-azụ ọpọnọ ibu ya ebukwe shop a na-eto. Nwa anọ ntara gacha university pụta graduate pụta gụtakwa n'ọfụma. My parents ya yotaka ya support gakwa ha. Mma ya mechara mee major operation no ya nwakwụrụ hospital bill everything. Ọ ya kọpụtara ga youth service a post ya na Abuja ebe ka this girl gara service rute ebe ahụ throughout the 1 year of her service time ya gụcha lọta. Mgbe nwa lọtazi ya bịa hụta na character ya change wele. Ya sị mba before ihe onye ọzọ ihe mmadụ awụ ihe onye ọzọ. Gwa ya sị ngwa na ya adịla ready ka agakwa ụgwọ isi ya. The lady asị ya no na ya dịbekwa ready na ihe okwugwe na okwu gị ya late. Ọ si elewe si late gịnịkwa. Ke ihe o minere na ekwu gị late na what is interested ya wụ onye na-ahade nwaanyị aka n'olu ọbịa n'ọgwa ya ihe obi ya. The lady say on a very good day na ha ga-discuss. Ekwucha that day ya la. Ya na-eche that thing onye hi ọnụ. Ya gawa n'ụlọ ha ga meet mmanya na mpa ya si ya na ya adịla ready ịlụ nwa ha na ha ma na ọ gacha na school and ya nwakwa na aka eshiela ike ya filiri na ya lụọ nwaanyị ya ga-elekọta ezinụlọ ya anya financially. Mpa ya kwacha ṅụọ dị very happy. Mma ya sị na nwa m ihe na ikwekwe na ugbu ene ama m ọnwụ na ndị ka bịara na enwere ndị bịara bịa kọ aka amana m ihe gị na nwa m nwaanyị ọta ka nwa ya shi n'ekwe na ama na ihe na nwa ya nwaanyị stage n'ugbo ka ọ sị the woman nọ mpa the girl aba nwunye bụ mmadụ girl si ya na ihe ahụ ọ na-ekwu rụkpuo ya n'ọnụ na okwu ahụ ọ chọrọ ikwu na ya enwe ya kpachakachapụ anya lụọ okwu ahụ na okwu a nwa shi n'ọnụ ya pụta ha ọzọ ugbo ene ya na eme ihe na-arụ mma ọ sị nwa ya agba aka tọnda tụa ya na dị egbe ngam. The man agwa wee sị ya na nwatakịrị nwata onye si echi South Africa bịara nga bịakọ aka ya na-ama ihe na nwa ya nwaanyị peteke na ya gwara na nwa ha ga-alụ nwa ya nwaanyị lekwa onye ka ya chọrọ ka ọ lụọ nwa ya. Ụmụnne m these guys na stage m ka eji ghọta ote ihe chenjiri na ndụ this girl and ihe mere na otu o shi na-eme. Mpa ya sị na that boy lụọ nwa ya edenwa aka na gbujie na lekwa onye ka ya ga-anara mmanya na ọ bịara nga akọ aka ya gwa ya na aka ji nwa ya. Ha niile na-akwekọrọ dadi ọ na-aṅa afacha akwa because of ọnọrọ South Africa na ya gwakwara onwe ya ugwu ma ọ nwe ya. Ọ sị di na nwaanyị nọ mgbe ya hụrụ nọ ya enwetala the message ya sị mba no need ịnọ dị afọda because ha abụọ ga-ekoro na aga ya sa is okay ma nọda di n'ụzọ ole ka ya bịa lawa na-emecha ihe niile ga-adị mma. Mgbe ya ka ya wetara ihe megenụ jụwazie the girl sị okay ya nọrọ na ọ bịara n'ụlọ ha nakwa nwe ihe mmanya gwara na ya dị sorry na onye dịkwa settlement na in fact ya maghị otu eshiri onwe ya love fall in love na ya matara the guy na Abuja na ebe ka ọ bịara na-akọ ihe yiri akụkọ na-ese akụkọ. The boy asị ọwụ to shikwu ya sị na nsogbu anọ na ọ ga-adịrị easy to come over this na ọ ga-adịrị easy to forget her so soon na ya gwa ya na ya adịghị heartbroken na ọwashi na ya gwa ya na ya dị happy na ọwashi but that na ya ga-force onwe ya help onwe ya to go through this whole thing because ya nwa believe in destiny na ihe ga-adị
No, not Oshigwe, no problem. Kayalaga bawa wayangbe. Bawa loss yangbe. Face ye the shame because nde nyangwara yawa. Also here our last call na this lady mere. Ya lawa. Na ya no si no na the South African guy abela kwụgwọ ishie mee ha agba ngwọ la ya nwa zụkorokwa n'ahịa chukwu emebere rụpụtakwara another beautiful girl the humble woman obi lụrụ ala na worship ya na take care of him because like ha abụọ ọ dịzị nnọọ ka Chineke replace ya with the best ya dị very happy ya lụkwa ka ahụ settlekwa ha nụrụ n'obiọma onye ka ya nọzi one day somebody na-abịa gwa gị that na mpa the girl ex ya not the down na ahụ dị ego kpọrọ ya ga ụlọ ọgwụ na ex ya anọ ntara na ọ lọtaziele n'ụlọ na di ya ahụ na ọnwụọna di ya that South African guy na ọnwụọna na the guy na always chain smoker plus o bu ọrịa mmịnwụ ọ naghị ahụ treatment the thing na-erie ya ahụ na ọnwa bruze the thing bige nwunye even nwa nwunye ya mụrụ bukwere ọrịa mmịnwụ ọ sị ya daiga n'oche sị gịnị ya sị na ọwa obere ihe na the man that man that time ya na-edu aga ya na-aga ahụ that guy na the man that papa not the down also the thing ekwe ya because ya like that man n'ihi na ya nwee nwa mpampa ya nwụrụ mgbe ya dị obere ọ na-enye advice ka ọ ya nwa mụrụ ya nwene m ọ sị ya okweghị ya gwa nwunye kọwatara nwunye si ya gawa na ya ga-eleta that man okwu n'okwu ọma gbasara that man na ya ga na aka ọ ga-enyere the man ya enyere the man na ọ nọ na-asịkwa ex na o bukwe mmịnwụ hapụ ịga ka nga ugbu a na-enye nri ya erigbele so ya nso ọsịa na nwunye ya na-achịsị na ihe ọ na-echizi na anyị aga ọsị akwado ya drive lawa na village the girl rutelekwezi the man na-echi ka a tụra ya ute moto ya na nga gbuo akwa aga the man ọrịa erichana the man ahụ ya rutekpọ ya sị dadi nna m ya sị onye ka ya na ya na-ekwu ya sị ya kowe onwe the man ejisiji ike mgbe ọ na-anọ n'ahụ ya ejisi ike na-afọ ọsọ nwe ka obilite ọsị agbara the man aka the man ebilite so why ọ gịnị ka o ji doro na ordinary ute like this gịnị ha ahụ ka ara gekwe ọkụ ya sị na ọ weta ya hụrụ onwe ya na ya na-arịọla afọ ọnwụ achọghị ịbịa na steji ugbu a ka na ya hụ obere nwa like nwa obere nwa nọ na-ebegata ya enyo ego anya n'ime mụlọ obere nwa nwatakịrị atacha na taa ya sị nwa ka ọ ga-awụrụ nwa wụ ex ya nwa mụrụ mgbe ya na-elebara anya n'ime ụlọ ekwezi ex ya nọ nga-achị n'ime ụlọ kokolite pụtazie ọkpụkpọ nkịtị ọhụdụ ha ego ga-anara ụmụ ọgwụ a na-ana na hospital ọkpụkpọ ya pụta na-akwa ya sị what is going on? What happened? Nancy, because also had the lady. What happened to you? Why are you like this? Yes, ye gbere si agbare. Stage nbo kana mmanya shehe na zulo. Ya uruko mega nkwo. Otazie hụ ya tie bi gone wit aka nkwo mmanụ hụ aka mmanụ plan the woman ma we mess ya up. Lote yi mana aka no mere mmanụ bi gone ya. Yes, mama no, don't worry. Also obewe the woman ebewe. No lekwe nwunye ọ gara ịlụ. No, ya bụ ugbu ala ya sị na nwere mama hapụ go do that one because ya kwadoro ọfụma ya bụ Mercedes formatic no ya buruga ya gbaga na ho dị ya mana ka wụ problem the woman elele ya bido gowa nwa si ya gwakwara ya no nwa ya si ya kwado ya na ya kwado ya ka ya lụrụ onye South Africa na ka ahụ na ọwụ onye ya like na ọhụrụ nwa ya atọ no brute ze the blame na nwa the man atọpụgara ha ọnụ ọ si ya kpụrụ that man tige na moto there and then gbere go ụlọ ọgwụ wee ego na ahụ ya mkpụrụ ọgwụ na ahụ treat the man na-agakwa n'ụlọ ọgwụ na the man spent in the hospital now 6 days dị strong 6 days dị strong ya bịa were ego nye the man si eletewe onwe na ya ga na-abịa from time to time na-eleta ya werekwana ego drop ọra mmadụ ex ya na the girls na ha zụrụ ọgwụ na ọ nwere ọgwụ ụmụ ọgwụ eji aṅụ a na-aga aṅụ energy ya control all distance na ya ga hospital na FMC na ha dewo ya tropọrọ ha ezigbo ego tọnọ ya lọta nwanyị mba nọ na the thing na-eri ya nri n'ahụ na nga ya na-agaghị ije agara karịa ma n'ihi na ọnọdụ ya hụrụ that lady especially nwa ọ mụrụ na ya amaghị na ụwa na-eme ntụgharị na m were vidio m mere vidio nọ na mmanya arịọgazie si na ya kpụrụ ya na ọ wụrụgodo efere ka ya sanwere na m gwagodo efere ụdịka efere onye dị otu ahụ ga-asara ya somebody gara ịwụ there's somebody stage na kpa gara ya ekpobe akwa mbịa hụta na ọ dịka ọka like that lady because the lady's condition really affected him emotionally obere m akwa na abịrị m akwa obegere m
obeye ebe nwunye na nwunye gele anyị gbara abụọ mana o bere akwa from alala obi ya from ije ya na that girl ka ihe butere m ebe a gị wụrụ nwa agbọghọbịa na-ele m anya don't be in a haste efilikwere na onye a ụzọ adịghị ebe a don't be in a haste to shut that door. Don't be in a haste to shut that door. Ahụna m ebe nwaanyị hụrụ nwoke gbalaga ọ gbagaghị ọsọ na nwoke ahụ chụga ya ọsọ ọ gbagaghị ọsọ na that man o ji ụgwọ that lady gbaga ọsọ ọ ebe mụ na di m gara ga ịṅụ mmanya the lady ahụ somebody gba ọ gịnị chụga ya the man drive run bata nụ wụ ex ya and ya na nwunye na nwa ya bịajabe ịta isi ewu ha bịajabe ịtara ihe ntara ya nwaka na-eme enyi ya na-ahapụ enyi tebụl ya na-ebi ihe enyi ya nwoke gbalaga si enyi ya nwoke my ex ya gbalaga mụ na di m elewe ya gbalaga and the lady adịla advanced onye ọkpọga my ex big man ọ bụrụ na that man end relationship ya na ya ọ ga-agba ọsọ ọ ga-asị the man you dumped me mana ọ gbara ọsọ ahụ because ọ ya nwa dumped the man she could not withstand the presence of that man ya na ọsọ na-agba ka ebe okwu m na-aga be careful ekwela enyi duhie m nwoke hụrụ n'anya ọ na-akọ ihe ọ na-enye m support gịnị ya nụrụ n'obiọma mgbe niile chi ikwu enye m listening ear ikwuche nwe ihe ọ ga-agwa ya gwa ịwọsọ nwee ndidi stay put mana ifilie na kenụ na ama na ọ ya ka mma you will be disappointed by the time you realize that there is no road there and then you want to go back there won't be space there because also soldier go soldier come I am smart one Nudeshike, especially December, I buy you. Jideshi and nwoke ike. Ahapụkwala n'ihi na onye enough or nwe ka onye ngo. Be careful. Be careful. Be careful. Don't change your dream. Don't change your destiny. Chineke nyem dị Chineke nyem dị ọ ga-afụ evu kpanga n'aka. Ọgụ nwa ga-eji aka ngo. Ọsọ onye chọta nwoke chọtara ezi nwaanyị chọtara ezi ihe. Onye sị na Chineke na-afụ nwoke vu kpa nwaanyị n'aka washi. Your destiny, your ka Chineke dere gị na ị ga-abịa. O nwere ike mgbe ego ahụ ga-abịa mgbe ọ nọlụrụ ọ mgbe ọ mụrụ ụmụ but gị hụ na onwe ihe nwoke a mere na ọ dị oke don't leave him because of onwe gị enough money ọ ihe m na-akọwa keke m ụmụnne m ụmụ agbọghọbịa ụmụ nwaanyị ụmụ na ugbo warịga na ụmụ ọma ebe niile dịnụ careful biko nọ time nwaanyị nọkwa ga-aga ahịa m sị mmadụ akụrụ ọnụ taa